Ohana wezende wone. Enwere okwu dị mkpa m ji bịa. Okwu a dị oke mkpa gbasara ọnọdụ ahụike nke m na-ahụ n'ala Igbo taa. Lee ihe onyonyo a n'ebe a. Ha wụ ihe onyonyo nwanne anyị nwoke a na-akpọ Okwuluọra mere n'abalị ole ma ole gara aga, ebe ndị mmadụ bịara hụ ndị niile ndị nwere nsogbu ọrịa obi nke a na-akpọ kidney problem. Ndị kidney hi felu na-anaghị arụ ọrụ. Ụmụ Igbo lewe n'anya ha emeghe n'ala Igbo. Lewe na ụmụntakịrị ogbede, were n'anya unu leweni ụmụntakịrị ogbede, lewe na ụmụ okorobịa, lewe na ụmụ agbọghọbịa, ma dị na ama ishishi. Jụọ onwe gị sị, ole ebe ihe dụta shi bịa? Ebe ka anyị shi ruo ụdị a? Gịnị mere? Gịnị gbanwere na ndụ ndị Igbo? Gịnị gbanwere? Gịnị mere ihe a ji dakwasa ndị Igbo? Ụmụ Igbo lee n'anya. Ndị alili na-ahụ ebe a ụcha ndị nwere nsogbu kidney. Chai chewerele ihe jie. Ejụọla onwe gị ajụjụ ihe kpara ha ndị a. Ụmụ Igbo, ihe awụ ha eshila ha erighe. Ngwa ndị Igbo akwụsịrị iri ihe ndị ala eji ha eri. Gaa n'ọtụtụ ezinụlọ taa jụọ ha sị ugboro ole ka erile ha ede. Gaa n'ọtụtụ ezinụlọ taa jụọ ha sị ugboro ole ka ala ha nọ akpụ mmiri. Jee jụọ ha sị ugboro ole ka erighe ha ji. Jee jụọ ha sị ugboro ole ka erighe ha akpụ. Jụọ ha sị ugboro ole ka erighe ha ihe niile wu ihe anyị mefere ọrụ anyị. Ma erighe ha taa wụ nwaanyị ọbụla gị bịa ichere nwe ya ndomi. Nwoke ọbụla bịa ya echere nwe ya ndomi. Ịdọwa ya ga-awụla ihe ya n'ite ụmụntakịrị eri. Lekwe unu, lekwe ọnwụ. Lekwe gị, lekwe ọnwụ. Lekwe gị, lekwe nsogbu. Lekwe gị, lekwe kidney problem. Lekwe ihe niile meghe ni. Lekwe na ụmụntakịrị ụmụ anyị agwụla ama echiene. Mmadụ na ama ishishi. Unu hụ ngwongwo ndị ugwu vu ọhụrụ na-eri. Ha ọbụla ndị ugwu vu unu anarị ya rie. Ndị ugwu ndị lere ihe na-adịghị ma ọdọ ọnụ unu na-eri. Unu amara na si hụ n'uri ewere ọtụtụ ihe unu uri ewu na egbuchinye ama ọ dị na ama ishishi. Lewe na otu ụmụ anyị ji amụa pọmpọm. Lewe na otu ụmụ anyị ji awụrụ ndị vu ọrịa dị iche iche. Lewe na ụdị ọrịa ụmụ anyị na-arịa. Leweni unu ahụ ọnụ dị ka mbụ. Unu ahụ ọnụ dị ka mbụ n'ala Igbo kemgbe ụwa malitere. Na ụmụntakịrị ogbede, ụmụnne nyeghị ara, ụmụ ụṅụ ara gawa ụmụntakịrị ndị rịaga kidney failure. Unu ahụ ọnụ dị ka mbụ. Unu chesọgịrị. Leweni na mmepe agụụ. Unu jụrụ iri unu. Unu jụrụ ede unu. Unu jụrụ akpụ unu. Unu jụrụ garị unu. Unu jụrụ akwụkwọ nri unu. Unu jụrụ aka jaja na evuto ọnụ manụ. Unu si heke unu mma quick service. Ngwa lewe ya na leweni nsogbu ya. Mmepe agụụ. Leweni na ndị Igbo la mmepe agụụ. Leweni na ndị Igbo la mmepe agụụ. Lewehene ndị oke trauza, ndị oke ịkpa fu na agagharị. Leweni hene ndị ike ọrụ na-adịghị, ndị na-adịghị enweghị ike ije chọọ ha ga-ahịrụ. Leweni hene unu ahụ na ya ha gwara unu sị nwata gawa egwere weri ya. Lewe ya ha gwara unu sị nwata ihe meme mpi meme ọdụ ewere ọdụ ya gba egwu, ewere mpi ya ṅụọ mmanya. Ngwa lewe ya lewe n'ọnọdụ ụmụ anyị nọ taa. Ana m eji ohere a na-akpọku ndị nne na nna, na-akpọku ukwuli ibe, na-akpọku ndị niile nwa okorobịa nwa agbọghọbịa. Wefụrụ n'aka la iri ọbụla gị unu na-amaghị otu eji kwari ya. Wefụrụ n'aka na iri ọbụla gị ka ụwa akwa wee gị ala ime rie ni. Wefụrụ n'aka la ụmụnwe ndị ala ilu unu na-amaghị otu o si bịa. Wefụrụ n'aka la ha ọbụla gbasara iri isi ala ndị ugwu abịaga. Wefụrụ n'aka la ihe ọbụla wụ nke adịghị chaghị ọnụ ọ dị mma otu anyị rie ya. N'ihi ihe isi ike, gee m ntị. Ihu ọnụ ugboro ole ị hụrụ egwu rịaga kidney problem.
unu ahụọ na mgbe atụrụ rịa kidney problem, unu ahụọ na mgbe nna m agagidere asị o nwere kidney failure, unu ajụọla onwe unu ajụjụ ka ihe ejila nna m anaghị arịa ya hụ o ji na-anaghị adị ya ụgịrị oriwe hụ kwesịrị iri dị ndụ rie n'ihu na kwesịrị iri dị ndụ ma dịrị na ndụ rie n'ihu nne kwesịghị iri dị ndụ ma were n'ọnwụ. ọ dị n'oke ọha m iwere ozi a gbasa ya n'ikuku ma were echiche gị mara ihe